This is what is happening in Israel now. Yeah, Israel is throwing up to Palestine. And I want the Pali, Lasha, and which in the Pali street now. Yeah, and men Israel now. Yeah, and men are Tel Aviv. Tel Aviv. Tel Aviv, and about Ogbunigwe here now. Israel is but like the US and the Arab Lashala. Israel apụtala sị ndị abalị Arab niile lachala ha, ndị Arab na ha lachara achọdụ hụ na Israel anymore. So ya ihe debe na ile anya na ị ga-ahụ polisi na-aga ede ha. Ndị ụmụ okorobịa ha apụtala street. Hello. Ezigbo ọgụ nọ na ezigbo ọgụ nọ n'Israel. Na anya ihe na-eme. Fasou, no. Ndị Israel apụtara eji sị ndị Arab lachala ha. And asị na abalị taa ga-adị egwu. Ha asịla onye ọlala kpuchaa. Ọdago iwe ọcha na street dị quiet na ọ bụ mbọ ndị Israel gbara ahịa na. Ha asị ndị isi ala lachala ha ma ha chọdọ. Ahịa na-ekwu okwu ya. They want to go to Africa to go and fight, but the police don't allow them. Which people? A lot of people are Jewish people. They want to go to Africa. Tension everywhere now. I would over here. I need to hear what I need to hear. Israel na-akọwa today na ha ga-agba ndị chi atụrụ. A ga-enye ha part 3 today n'abalị a. So na onye ọla lakpuchiela ha. So anyị ka na-ekwu okwu ya. You know? So ahịa na-ekwu ya na ee nsogbu adịdị mma, ọgụ adịdị mma. Onye hụrụ ọkụ gba ọsọ ọghọta mere nsogbu nọ. Tension in everywhere. Oh, we are here. Anyị nọ Tel Aviv live. Ihe na-eme na Tel Aviv, asọ onye ọlala kpụcha ya kọ 7 onye ọlala kpụcha achọrọ ịfụ mmadụ na-eji. Ọghọtago na ndị a ga-ebido n'abalị a. Na ebido n'abalị a onye ọlala sha. Nke agwụla. Ọ Israel ka anyị nọ na nsogbu nọ. Ndị agbala ọgbụgba agba today n'elu ebe dị ka eruru ala. Israel dị egwu. Lekwe ha ele apụtachala ha, lekwe ha ndị mmụọ. Ndị mmụọ lee ebe a nọ ha. Ụlọ ka a na-ata gị. Lekwe ụlọ na-ata gị. Lekwe ụlọ na-ata gị ihe lekwe ele. Enweghị ha ga-agba ya bụ aka. Ọ tọ mere ndị mmụọ ka awụ. Ha sị n'abalị onye ọlala kpujiela ha. A sị na ha na ndị Palestina ga-anwụ n'abalị a. Ọdagbo president ọsọ onye ọla bakpuo underground niile everywhere emepele. The whole underground emepele ebe anyị ga-alakpuji na. Na ha chọrọ ịhụ mmadụ na-eji akọ 7. Ọ ya dị here. Maka ịdago. Then ndị ụmụ okorobịa Israel apụtala eji. Ndị isi ala lachala ha. Achọda ha ha. You know? My brother, ọ dịkwa na ọ bụrụ ihe o. Ọ na hụrọta street eri. Ọ na hụrọta street eri. Agbara ogbunigwe here na Israel aghọrọ ya. Nke hụrụ na. Ihe niile a na-agba agbaala more than 2000 na mgbede ka eruru ala. Israel shiri ike. Chineke nọnyere na ha. N'abalị anyị rahụdụ ụra from 9 o'clock abalị to 5 o'clock this morning. Ihe ndị a na-agba mgbapere. Mana onye ka mmadụ ka ya power pass power. Lekwe ha ele ndị mmụọ. Lekwe ha. Ọ bụrụ ihe ndị hụrụ ngo da wo special trainers. Ihe ndị train. for Ogbunigwe. So I'm not enjoying though. They are fighting here. They say make I enjoy. What can I enjoy? You know, I just come back from work now. They say make every yeah. Now so. Guys, all we are touching obodo mechiri onwe ha onye chịgo ọgụ biko nụ onye kwuziri okwu ọgụ ọ ga-adịdị mma kedu ọgụ mbege ama m na enwere ihe emego n'obodo a mana onye kwuru okwu ọgụ lekwa ụlọ ndị a na-achọ ịgbatu ụlọ ụlọ ndị a ka achịrị gbatuchiri mana adịghị agba nta agba ime ọ daba aka Israel na ahụ ya niile agbala ha more than 3000 n'elu ihe a Israel aghọcha ya n'abalị ụnyaahụ abalị nwanne ụnyaahụ ha doro ha 2 days this afternoon ebidoro lekwa ha ele lekwa ha ele ụmụ Israel asị m ihe mega na amakwana anọ ha niile nọ n'ala brọda onye ọbụla kwuru okwu ọgụ ọ ga-arịdị mmụọ o eziokwu na Israel gbachiri ike mara anyị na nwaanyị na-ahụbeghị di ya bifo ọdụkọ emeji anyị ọfụma ọtago awadoshi kwụrụ bịa keta asị ba 8 taa na nsogbu ga-anọ lekwe ha ele ndị mmụọ mụ na ha ha ghara ihe ndị a ụmụaji ọgbọedo ya ụmụ 1760 years anọ ha niile nọ n'ala. You know? Guys, udocha nụ ka m agbakpọ ha na tọnel anyị rịkpọ ha ebe anyị rịpụta achị maka ịma na ihe niile rịpụtara ngachi tọnel rịpụta na ka anyị rịkpọ ha 100 soja na rịkpụ je na tọnel ịma na Israel ile tọnel tọnel gị nọzi outside ihe mere gị okwu gbasara gị. You know? Ka anyị rịkpọ ha ka ọ dị Chineke Chineke nọ nọnyere na ha adago otherwise ihe ndị a chịrị wipụ Israel mwipụ ọ bụrụ na enwere ha ike Israel nwere. You know? Udo ọcha. गाड़ी.